Ya baby. Fine girl, Ada. Ke na eme nwa. Ku no sare. Dodi kwa Dodi kwa pen make the shaft match. Take the 5,000 or 5,000. Obi you 5,000 the gamu. Brother. Ke na asukwa ni ya. Asingi, obi gamu me ego moto tengu the gamu. Okay. Okay, chọrọ nye go ego moto ka ị gba moto. Bam. That's the gas. Okay, 5,000. Don't worry, ewe moto na. Ewe mo 350. Yes. We camera, we Lamborghini. Come bring it moto. This man knows something. Ato mi bugi na moto m na. Yes, come bring na moto. Yeta. Mana ị ga-eti we when the driver mba n'ime street. Yeta. Asing na my driver mba n'ime street. Yeta. Ọ ma wesi moto. Driver mba n'ime street. Oh, no too much. You know nke ngwa gị. Asing na driver mba n'ime street. Okay. Yeta go. Mana phone m yụrụ ayụ. Yes. Ọ ga-eji phone ka m kpọọ ya na phone. Ka m were kpọọ ya na phone mepegodi ya. Phone gị dịkwa easy, very simple. Network adịghị so ebe a. Ka m shift godi kpọọ ya. Ka m buru gị. Ọ mana gị si apụ ọkwa Asaba. Ọkwa Asaba ka anyị na-aga. God have mercy upon us. You get it?